Na mbọ dum a na-agba iji wee kwuo na erubere isi na iwu na-achị obodo na ihe ga n'anya ya ka otu ndị ọrụ uwe ojii na ngalaba steeti a ji wee gaa n'ihu wee kpagharịa mmadụ ruru 129 bụ ndị nke a na-enyo enyo kpara arụ dị iche iche ma bụrụ ndị nke a nwụchikọrọ na ajọ ihe dị iche iche bụ nke ha mere. Kọmishọna na-akwụ maka ndị ọrụ uwe ojii na steeti a bụ Maazị Aderemi Adoye bụ onye nke kwupụtara nke a na okwu ọ gwara ndị nta akụkọ n'isi ọdụ ha bụ nke dị n'Amawbịa ma bụ ebe ọ kọwara na n'ime mmadụ 129 ndị a anwụchikọrọ bụ mmadụ 30 n'ime ha bụ ndị nke so wee na-eme mwakpo, ebe mmadụ 38 bụ ndị nke a na-enyo dịka ndị nke so na otu nzuzo, mmadụ 39 bụ ndị nke kwuru na ha zuru ori, ebe mmadụ 22 bụ ndị nke tinyere aka n'ịtọrọ mmadụ. Onye nta akụkọ anyị bụ Blessing Denix ga-ewetara gị akụkọ a. Dịka onye kọmishọna uwe ojii ahụ si kwuo na ndị agha na-enyo enyo bụ ndị ejidegasịrị n'ebe dị iche iche mgbe ha na-aga ọrụ ha site n'aka ndị ọrụ uwe ojii. Maazị Adoye gakwara n'iru wee kọwapụta na ndị agha na-enyo enyo bụ ndị gbagoro afọ 80 na 45 bụ ndị ejidegasịrị n'ebe ha na-akwatu ogbunka, bụrụkwa ndị na-ezu ngwongwo eji arụ Second Niger Bridge nke dị n'Ọnịcha, izu oshi, ịtọrọ ndị mmadụ, ịba na otu nzuzo nakwa ibu ọgwụ ike. Onye kọmishọna uwe ojii ahụ gosipụtara akụrụngwa ndị ahụ ji arụ ọrụ dịka nke oyibo kpọrọ local pistol, ammunition, mgbọ, ọgwụ, firearm nakwa ọgwụ ike, ụgbọala nakwa imerime ihe ndị e zuru ha napụtakwara ha. Ha kọwakwara na ha jidekwara otu n'ime ndị omekome n'Enugu steeti, ndị nke na-eyi ndị nọ n'ebe ahụ egwu ma napụtakwa ha ọtụtụ ihe ha ji aga ọrụ ha. Onye kọmishọna Adoye tokwara ịdị uchu n'ọrụ ndị otu ya ma kwe nkwa na ndị uwe ojii Anambra steeti bụ ndị nke dugoro uchu na iwebata udo na obodo tọrọ atọ. Ọ dụkwara ndị mmadụ ka ha na-agbara ndị uwe ojii ama gbasara akụkọ ọrụ ndị omekome a iji hụ na e wetara ya bụ ihe n'isi njedebe. Dịka ọ na-ekwu okwu banyere ọnwa ịtọ ya dịka onye uwe ojii kọmishọna nke Anambra steeti, Maazị Adoye kọwapụtara afọ ojuju ya nyegara ndị ya na ya na-arụkọ ọrụ na ịdị uchu ha n'ọrụ nakwa njikọ aka South. Aha m bụ Blessing Dennis maka akụkọ ụwa ABS.